Yeah, good evening, good morning, good afternoon, my lovely brothers and sisters, depending your time factor. My name still remains Matthias Ezeaku Ejiofor, the founder and leader of Igbo's Love Themselves Charity Foundation, and as well a messenger of Omenala Igbo. So wherever you are joining us today, I want you to share the video, let the video go viral. You are highly welcome to today's live broadcast. For over 2 weeks now, I haven't been on live broadcast. So I missed a lot of you, and you are welcome to today's broadcast. So just like I said, today I'm going to explain about my arrest to Abuja and how everything was concluded. Thank you so much as you listen. I want you to share the video, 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 share the video. So on Sunday, being 19th of September, I was arrested to Abuja, and on Tuesday I could be able to be granted bail. That was on Tuesday, right? So I would like our people to come in so that we'll continue. We'll continue, share. So I was arrested on Sunday. Then on Tuesday I was granted bail, in which the police officers told us to come on Wednesday to meet the Commissioner of Police, so that Commissioner of Police will hear from both the sides, both the complainant and I, to make peace between us. So, but on that Wednesday, the person that helped me to grant me bail, he didn't manage it very well on that Wednesday, because as we were waiting for the Commissioner of Police, he said that I should start going, that if the how manage? My brother, he seems to be Igbo. He said I should speak Igbo. You know, some of our followers are not Igbo people. So, which one do you guys prefer? Is it Igbo or English? Which one? Should I use Igbo or English? Some people say I should speak Igbo. So, as I was saying, that very day, they invited us to see the Commissioner of Police. But unfortunately, as I told you, that the person who assists in granting me bail, okay, should use Igbo. Igbo. Onye nyela aka for my bailout told me to start going, as that if they need my attention, that he will call me. So I left on that Wednesday morning. I came back to Onitsha. Before I came back, my followers, our followers that had been waiting for me, they celebrated my coming back. So then after that, I went to the hospital. I was admitted in the hospital. So when the Commissioner of Police came and looked for me, he could not see me. And they told him that I have left. And let's just stand on the truth. You know, here we preach the truth. Even if you are the Commissioner of Police, you will not be happy with me. And if you are the complainant, you will not be happy with the police as well, because you might feel maybe we have bribed the police. That is why the police let me to go without even hearing from both sides. Understand? So it was a mismanagement by the person who helped me to grant me bail that very day. So then when my barrister came in the evening, my barrister don't even know that I have left. That is why he went back in the evening. You know?
So one of my barristers, not there because so many barristers came. So one of the barristers came in the evening to check on me. So the police now told him that they need me. That the CP is not happy. That he asked me to wait for him, so that both me and the complainant will meet him, which is the due process. But I left. So in that night, immediately I received that call around 12 o'clock, 12 a.m. I have to book flight again. Then I went back to Abuja. You know, all of them, they were very angry, which is the normal thing because it seems that I disobeyed them. And you know, the office we went to is not an ordinary office. This is one of the highest office once police force is concerned. Sorry, I have network problems, sorry. So as I was saying, the police officers, they were not happy with me. To the extent even that very day that I think my IPO, he was sent to go and look for me at the airport. So all of them, they were very angry over me, including the complainant. And if you are the one that complained the matter to the police, and they bailed the person you complained to the police, and the person left without acknowledging those who reported him or the police officers, even if you are the one, if I'm the one, I will not be happy. So I went back. I was detained again on Thursday, and on Saturday, Akuzayon came with his lawyer. Then I was brought out from the cell to meet the complainant, and the CP told us, "You guys are brothers. You guys should go and settle." Now the Assistant Commissioner of Police, sorry. Then, because that is normal thing for police. Then if you refuse that you will not settle, that means the police have to charge the matter to court. They have done their job. Police to bring peace. So, and by then, I have already noticed, my lawyer have already told me that Akuzayon, that the lawyer representing them is Michael Osokome. Understand? In with that very day, I told Akuzayon that I'm not ready to go to court. I cannot drag Osokome to court because he is the lawyer of Nnamdi Kanu. And dragging him to court now, it seems we are fighting IPOP as well. By then, when IPOP come after you in the East as an individual, you know that you are gone. The only people that can withstand IPOP is government. Everybody knows that. So I told Akuzayon that I'm not ready to go to court, that I'm willing to settle with him. Then we agreed on settlement. So my barrister, they were there. I called Macon. I told Macon, please, the petition you wrote, withdraw the petition. Let us settle. At least there is fire in the East, so that the fire will not continue. Okay? So Akuzayon was settled. You know, and this is just a problem of an Igbo man. When you see Igbo youth bragging, you know, dragging, you will think that they are going to kill themselves. But when there is a reconciliation, if you see them laughing and discussing as a brother, you will not believe it. It's just a normal nature for Igbo person. I'm telling you, that very day, we talked as a young youth. We hugged ourselves. Akuzayon even told me that there was a time he was supporting my NGO. He explained people that he have donated money on his behalf. So we hugged ourselves. Lozeus also came that very day. So we hugged ourselves. I supposed to come out that Saturday, but the office that's supposed to sign my this thing was not available. So when I was released, we all went to Osokome's office, the barrister to Nnamdi Kanu. He started advising us, giving us fatherly advice. Before then, Commissioner of Police also gave us fatherly advice when we met him and told him that we have settled. We want the case to go. So, and if you are one of my followers and you are listening to this broadcast,
I want you to know that what we agreed in the police station is that let the case go. Let the case do what? Go and die. Now we met Ozokome. Ozokome did not give us an advice as a lawyer, but he gave us advice as a father. As he gave us fatherly advice. He taught us a lot of things that we did not know. After that, the man is a very nice man. We snap picture with him. He gave us diary, like I have my own diary here. And to be honestly speaking, brought up my WhatsApp number. Ozokome's picture has been on my DP for long. The first time I saw him in the court with our brother, and the last time I watched his video where he was testifying that he was kidnapped, and later he was released. So we all rejoiced together over there, took pictures together, smiled together, and we agreed that the case should die and go. And I'm here to pass the information to all my followers. To all my followers following me, all the members of Omenala Igbo, listen. As a leader, I am telling you what we agreed in the police station. The police advise us that whenever we are preaching, that we are free to preach our religion and our belief. Understand? But whenever we are preaching, we should not call someone's name. Secondly, we should not tag someone's picture. That is against the law. Do you get me? It is against the law. So as if you are my follower and a member of Omenala Igbo, and tomorrow you come out to mention someone's name or tag someone's picture while broadcasting, I'm not in support. Okay? So this is the advice they gave to us. And as we have concluded in the station, let this case go. Let it go. Everyone should forgive and forget. Our people all over the world, especially our people in Mozambique, I'm here pleading as a leader. Please, you guys should forget and forgive. Everybody should forget this matter about Zion and Ebuka Obi. Let us know that this matter has been settled and ended in the police station. Let's move on. Do you get me? Let us move on. So, if you are broadcasting, please, you can say whatever you want to say, but don't mention name. Nobody banned anybody from broadcasting. And Zion himself also wholeheartedly told me that he will come to visit our brother that was wounded. That he will take care of the brother. He told me that, which we are still expecting him. And I believe as he have said it, that he's going to fulfill his promise. So starting from today, let us not continue this issue. After this broadcast, I don't want to see you online tagging Zion or Ebuka Obi or any other person on this matter. This matter have ended. We have disagreed to agree. That is what is in any problem. So I'm just telling you our conclusion and what we agreed on social media. And tomorrow, maybe you see all those people using my name, cascading my name on social media, calling me name. Don't fight. Leave them. Some of them might be member of Zion or member of other pastors. Then out of anger, because of they are using my name to castigate me, now you use their own pastor. Allow them. They are advertising us. They are advertising me. So everything about this matter, I'm here to tell you that we have ended everything. Okay? We ended everything in police station. We hug ourselves. We talked a lot of things, so even in businesses and other things. We all there, both the lawyer and me and everybody. Okay? I told Macon
to withdraw the petition, and he did what I told him. Okay? So let every one of us be guided. Okay? And I want to tell you this as a leader. Whenever you find yourself, let me say, whenever police approach you, because I must tell you this as a leader, unless the police did not present ID card, even some people can form ID card of police, because every day they came, you know how everywhere in the east, you know, I was scared maybe they have come to kidnap me or whatever. So wherever you are, when you see the police presenting their ID card to you, follow them. You don't need to drag with them. Gently follow them. Police station is not a place people are being killed. Police station is not a place people are being killed. Police station is a place where your right can be protected. Police people is even afraid of detaining you illegal, because everything has law. Okay? So I want this matter. I don't want anybody tomorrow when you call me, you still raise this matter of accusation and arrest. Let it go. This is what we agreed on police station. Let the whole case die. Okay? Let us move on with our teaching, our liberation. Now, the police is for everybody. Just like when I told the commissioner, I told him that I'm going to work with your office because a lot of burdens in my heart of so many destruction I am seeing in Igbo land because of different types of religion. He told me that here is a public office, that a matter can only be called a case, a matter in a police station if it is being reported. But if it's not reported, it's never be a matter. So Ndi Igbo niile ka nna ayo ụmụnne m ndị na-eso m n'azụ, ihe anyị mere agree n'ụlọ ndị uwe ojii bụ na keesi anwụgo, da egbughị ya ka esi egbu ihe. Ifuru keesi nke a egbughị ya, onye achọzina nwanne ya, onye akpọzina nwanne ya afa. Onwe ihe na-adịghị ọma ifuru a na-eme na Igbo, police station dị la open ijen. Mana ọkwa maka keesi nke a anyị akagbughị ya na station. Gwụrụ na nwe nnekwu. And nobody put echi were picture aku Zion tag kwa akpari bia because of this case. Obro this aku Zion ke na akpari kuzi munwa mu na ya na bo me agree makocho onwe anyị bechu udo both na station both na nke barrister ina akpari kuzi munwa ina no ene let this very case die. Let's move on. Na ene this very case, so na man put away China, if you is will bring the case. But let's we also say again na Zion and the Zion ministry. Card is each. Mana kwa na maka nke arrest anyị ekwugo ka case a megini nwo. We have the agreement we made in the station before we come out. So I can call every one of you. Ihe ni na anyị na-eme bụ ka ba ide mma. Ife na anyị na-eme bụ gịnị? Ka ba ide mma. Ihe na-ekwu bụ eziokwu. Ihe na-ese mụ na gị na nsị gị ya alụ anwụzi na olive oil jee hospital. Jee nwa olive oil. Ụwa na-arụ the greatest medical facility. Enwezi surgery, enwe pattern ejizi eme surgery gị endoscopy gị ga na-akpịa ka ọ gịnị ndị nọ medicine na-ame. Ewere ihe gbuye gị n'afọ, ewepụ ihe dị gị n'afọ without opening your stomach. Ebe a ka ụwa nọ. Now, ije na-egoro mmiri na olive oil na-agba onwe gị. So gị nwere uchi. So gị nwere God in the whole world. Onye China nwere God. Onye Japan nwere God. Onye France nwere God. Onye England nwere ụlọọgwụ nwere God. Onye Finland nwere ụlọọgwụ nwere God. So gị bụ onye ojii nwere ụlọọgwụ. Ihe anyị ga na-akụziri ụmụnne anyị, a continue na-akụziri anyị nya. Onwe onye kwụsịrị anyị teach ụmụnne anyị ha kwụsị inwe olive oil ma lụ ya aha. Onye kwụsịrị anyị kwụsị ikwu n'ihe Christianity na-eme adịghị mma. Nobody stop us to pray that. Ya gwara anyị bụ gịnị?
akpọzina mmadụ afa. In afia all the two options na-enye gị ebe a. Ihe ndị police ma ndị lawyer, both our own lawyer and Michael Ozokome. Ife agwala ebugene ịdị free me broadcast. Ịdị free ikwu na Christianity na-eme ihe na-adịghị mma mana akpọ na a particular person gị na afa. When I know they told us this. Onye mi ọjọọ na Igbo enwe right ije kpọrọ ya police. Police is there for everybody. So, Papa ni putechi two options na-enye gị na bụ ihe ekwuru and ihe ekwuru ka nna agwa gị. Ka ya bụ ọ bụ na m ekwuru ihe a echi niile je mee the mistake abịa kpọrọ gị. Ị na nwe na-ekwu ọ bụ na onye isi unu na-ekwu ihe o jelu agwara ya mana o melo gị na ma agwala gị mana ma bụrụ a good leader. Ị na nwe na-ekwu two options ka nna enye n'abalị a. Ichi ime program ikwe paso nwe Chief Ozokome kusichela anyị. O si na nwere ya na-akpọ innuendo deformation ka ọ ga nwego si wee kwu ya. Enwe o si you can describe ka ihe dị ka onye dị ka ebo ino onye anọ na Delta na-eme ihe dị otu a mana akpọ na afa. Do you get me? So nke a number 1 Attire na picture mmadụ ma ị na-eme broadcast akpọzina mmadụ afa. Number 1. Secondly, but now this matter, if I may agree na station bugene, na this matter amugo, that na ibugia no mugo, and akuzayo nkwelonwa no ga abia netonye melolalo. O uliani royo abona pump and play. That no ga abia megini nete onye emelolalo. Gosi gini na uda adigo. Gosi na uda adigo. So onye abona putazikwale echi. Power akuzayo na afa na case. You are no longer with us. And I know I am set to get a case. Or let's know when you also desire again. So let us bring this problem to an end. But nobody stops us from broadcasting, speaking the truth. And I know. So this is the two advice. As your leader, Jela Abuja, Nata, I was detained for the good of everybody. In an end, I see no nye no madun so na nisi zezia. Muna ndoya nonso. Ana manisi sieze ndoya every day. Kama nje tiri mbago ada ago mane memo ofuma. Duwe semu yo obu na mam na mbuka mpo. Enwe mego mana meri ju afọ. Si sai bi do mena na buzi ezo kuna de wonu be hom 1 naira tie na bama. Ana matunya tata now I je weloka ka mfunde m na ha na manage my estate. Akpọ m na one of our member jela agba mkwu nwanne ya nwanyị na apụta ohia anyị na preach nwa accident n'ụzọ adịghọ mma nwa 25 years nwụrụ anyị je ne ya because omena na bụ ụzọ ezokwa ịda tie mmadụ na mortuary all against our law. Ini achi ka isi apụta m na-agwa gị sị gị na ị na-eji omena na bụ ụzọ ezokwa will never save you from motor accident. Ana m agwa gị na ibe a member of Omenala bụ ụzọ ezokwa will never save you from having motor accident. N'ihe nje akpọkuru ka ịdị n'igwe dike dị mbụba na Omenala bụ ụzọ ezokwa abụ ebe ahụ ụzọ na-adịghọ mma anyị adị n'igwe jekwuo gọọmenti anyị jekwuru gọọmenti anyị ayọ ha si abịa na ụlọ ụzọ no ife aka ụka kwesịrị ime mana ụka rapụrụ ime akpọrọ anyị na-eje mountain ọ dịghọ mma ụka mejọrọ anyị ka anyị kwuo eziokwu chọọchị mejọrọ anyị bụ ndị Igbo Christianity mejọrọ anyị rinne ijesi obodo oyibo bụ n'inwe ha ifughị ihe ọjọọ ụka mere anyị ma na ịbụ onye eziokwu. Enwere onye Chineke ji ụgwọ na Igbo ihe ji anyị ụgwọ bụ gọọmenti. Enwere anybody born by a woman Chukwu okike abịa ma ji ụgwọ ife ji anyị ụgwọ bụ gịnị gọọmenti. Ndụ ka afụzie na anyị na-ata afụfa fa na-asa anyị receive anyị na-enyefe ego. So anyị ga-ekwugidesi ike n'eziokwu dị otu a na-ekwusi ike. You know? Ka anyị kwuo n'eziokwu negodo okporo ụzọ si Ọnịcha na-eje Enugu 1 lane December ịma na mpiti ga-ekwe nwere ike mbụrụ a victim tata anyị na-abata ejamsigo mmadụ asị m driver mlito ka nyata gbọọ mama 1 lane ofu onye agbusi mụ na ya na-abapịa gbusigo nwaanyị n'abalị face to face last week overtake ka ọ na-eme na 1 lane. Enwere bụ onye m si bịa join Omenala bụ ụzọ ezokwu ka ị nwee ego no
Asinu go na mboso ni chetara azu na omenala bụ ụzọ eziokwu na ega bịa na agwa gị na omenala we are aware of life ka ndị Igbo si chọpụ Chineke na bịa okechi obodo onye obodo ka ha ga-esi na-ekperi ya n'otu m na gị ga-esi kpere chi anyị bụ otu ndị nna nna anyị si chọpụta ya ndị nna nna anyị gwara anyị na onye ma ọbịa ọkpọkọrọ ụmụaka ewere ya mee gịnị kpaa afịfịa which means ime ọbọ okporo ụzọ ọkpọkọrọ accident ewere gị kpoba afịa ime ọbọ enweghị ụlọ ọgwụ na villages gị ọkpọkọrọ ụmụazị ọnwụ ike were gị kpoba ka m gwa gị eziokwu onye ọ na-asị n'ụdị village m na gị si pụta na-ekpe ekpere ọnwụ ike is not your portion ka m gwa gị eziokwu bụ onye eri gị gwogwo village anyị bụ a community of unweak case. Why? Because every village of London today, there is more than 200 hospitals well equipped. More than 1,000 ambulances to save life. Kede mezi village nke which effort ka ị na-eme ka ọ dị? Ana m ha arụ n'ọgwụ n'ogide ebe. Achọrọ m na-emepe ụlọọgwụ a ka m at least go at least 5 ambulance. Ndowe 3 n'Ọnịcha, ndowe 2 n'Ọka. Ka ebidogo na Anambra na asị na ebe onye bi ka ọ na-awachi. And ambulance a ga-abịa emergency ọ bụrụ iwu na ụlọ ọgwụ anyị ka ga-ebute ihe niile ifuelu dị moto ha bụrụ ihe ga-egbu anyị. Onye m register emergency number enweghị na emergency number here. Onye nọ BP ya kuturu ma onye nwere accident kpọọ ha dịrị na fila bịa buru gị n'ọgwụ ọbụla ị chọrọ ha ebucha gị. Atara ego m asụgo m a lot of life na-agwa gị ka health gị si alụ ọrụ isi m wa na-ekwuru ya na-akpọ matu onye nyere gị matu rugide rụọ tinye satellite n'enyi nwere ike iwere ihe na be ha na free. United States onye anyị matu maka Europe bụkwa ha nwaba America mana kidnapụrụ ofu onye be ha na northern part of Nigeria. Kedu ihe o mere? Donald Trump sent only 8 soldiers with one of the fastest fighting jets on this earth made by man like you Uchenna, made by man like you Chiemerie, made by man like you Chukwudi, made by man like me Ejiofor. Ndị gụrụ school like you ofu university onye US gụrụ ka ị gụrụ kedu eme nke gị ga-eji dị iche ebe mmiri so baa n'opi ụgbọgụrụ nke ka anyị kwesịrị ichike aka ọnụ ụka ndị Igbo ji obi ha niile eji ụka ndị isi ụka kwesịrị ichike anya ọnụ chụgba ndị ka m gwa gị eziokwu each steeti ọbụla ndị ụka Christian Church of Nigeria nye iwu na each state should march to the government house. Ka m gwa gị eziokwu ndị na-eche ọchịchị ebe a ga-ama fence dadị. I swear with my life. I say, and in this religion and yet new, everybody must obey them. Now, how I put up ka ijewe ihe a na-eje maka ọdịmma onye ọbụla. Asị m Chineke ọbụla ga-enye m ego tata nwa enu nwa n'ala nwee moto one ma one nwaanyị Igbo adị ime na-ere pịa ọta n'ide omudi Chineke ha Ebrem watch zara m na Chukwu enyego m ego mụ kenebe Chukwu wanyị na nwaanyị Igbo dị ime na-ere pịa ọta. Enwere nwaanyị onye Europe wetara m Bible a na-ere pịa ọta. Government na-enye ha almost 2 million. If anyị ga-eme bụ kedu ihe anyị ga-eme ebe ọnụ Europe wetara this pattern of government kedu ife anyị ga-eme ka gọọmenti ga-esikwa ụta arụba ọrụ ụka nọ in a good position help anyị ha nọ na a very big good position ka anyị gwa nwaanyị eziokwu nwaanyị ji enye taa bụ nwa 25 years papi ya na-ebe nwa mere ihe eri n'aka this boy mami ya na-ebe ọgwụ agbamnkwụ nke tọrọ ya ka eje ka o jee bute mmanya ya na moto ndị na-ebute mmanya ka a mapụta na obere main road nwa bụ 1 lane ha call face to face nwatakịrị gbajie spinal cord before na-ebuje UNTH na ebe a for some days ọ nwụrụ ya ka nna afụ n'ọfịs Igbo Love and Safe everyday ihe esekwa mụ na ndị ụka bụ ndị a niile na-etiriti bụ memba unu n'ike agwụgo m ha is too much onye ya na-alụ kpọpụta na ya n'iru ọta kere eze eri ego kedu ji ụnọgwụ ọ na-afịa receive your healing receive kedu ụwa na-akụ pope na-akụ ya nwere Reverend Father na-akụ receive your healing na UK a na-akụ ya na Germany na France kwa ka ọ dịrị onye ọbụla na mma ka na-eme. Okay, now inweta orthopedic doctor na banyị na-agba otu a ịmụ na aghọtabere nne kpuchi onye ori bidoro neurosurgeon nkịta ndị na-afụ maka brain neurosurgeon bifo inweta ha na banyị nkịta bụ otu a enweke tinye onye nke gị na ICU ka e wee chewe neurosurgeon ọ ga-abịa na the hospital on Friday before then ọbara bụ onye ahụ brain ọnwụọ. We need to do that is the why nji bido this movement ebe ọ na ndị ụka ekweghị eme ya ka anyị bụ omenala bụ ụzọ eziokwu mewe kenya and this is the only way we can unite ourselves to do it and anyị emewe gị ya ụmụ nwaanyị niile na-abịa
ọgbakọ omenala bụ ụzọ eziokwu dị ime ha na-eji Atlanta free na-amụ nwa free ma ndị ji operation amụ nwa eji m ụlọ ọgwụ close to 1.something million m ji aka Chukwu hospital enwere nke ọkpọrọ m mụrụ nwa nwanne ya which is CS kwa ebe ifo m tagbugo m onwe m na afụfụ amara m ụdị obi m nwere ọ bụ na m nwere obi m na-ahapụ ndị a ọ na-ezi ọdụkwa akọkarị ka mma sefo mana o kweghị m nọrọ ụtọ ọ na-asụ mkpimkpimkpimkpim mee ya from childhood onye bịa bụrụ nkụ na-agafe ma m na-eje skuul mmadụ bịa side by kịta kuru mmiri na mma anara ite mmiri a bụ na ya na bịa nje skuul late a na-eti m ụtarị late every day ọ bụrụ na mmadụ hapụ n'oge na be anyị mgbe m produce Gilbert nwa Nsụka film m ri almost 3.something million 2014 amabara m ya Facebook then mabara m na Facebook nọ na nna na village ụzọ ba ya adịghị mma mfụ nwoke bụ pick-up bụ nwunye eje Nsụka shona hand ka ọ mụọ nwa the pick-up dakpọ n'ọnụnụ and ụzọ gawara side ụzọ one nke side nke anyị nọ si edem gaba robo ụzọ a na-adị deserted nwoke a nọgo ebe a more than 1 hour nwe onye ọfụrụ bleeding na-agba nwaanyị eji m ọkada with 2 bags of rice ọkada na-abụ ka m na ya so ofu bụ 2 bags of rice ozugbo anyị na-erute ebe ede amanụ kwụzi ebe a bụ ọ bụ na anyị yari elu siri ya elu mgbe a ka m kpokọnatara obere blọk eji m 300,000 azụ akpada dị na ka anyị bido obere foundation ebi m n'ụlọ aja ọtọ ka mụ na nne m ubi m wee rụọ ọrụ mmadụ blọk cement house na be nna m ụlọ aja ọtọ ka m bi ma kịta ebe nne m bi bụ n'ụlọ aja ọtọ ma ruo kịta ebe nna kịta ebe nna alalụ n'ụlọ aja ọtọ ọ bụ na m achọghị ịrahụ na my house nka na-alụ alụ m alụchabeghị my house bụ the first block house na-adị na family anyị ka yara ịghọta na m si na rich family m ji eme ọ bụrụ na m like ihe ego esi m na rich family my house bụ the first block house na-adị na be anyị 1 story building na-alụ site n'ike nke Chukwu nke abịa na aja anyị bụ alụchago ome all just finishings 1 story building and 8 rooms boys quarter nrọ n'akụkụ with stores ebi m nna nkịta na m n'ụlọ aja ọtọ nne m na ebe a n'ụlọ aja ọtọ ka ọ ka na-alalụ ti ọ bụ na ya emechiwo na mepe enya anyị nchakwanazi ka ọ yara ịghọta ka ọ yara ịda yes 2016 alụgo m 1 story building n'Ọnịcha yes ebe a ka Igbo love themselves bido alụchago m the building 10 flat 5 flat 5 na ụmụchiome today I'm happy. And when 3-story building today, I have 4-story deck today. Mani who am I on my own? Open and get 2 weeks and you wow. Maybe na enwe one on wow. Maybe the go make EMJ business. Ayasa. One of the riskiest business nando man. Make when you now wagi yendamel. I started my transportation business na 2011 to 2012. The most risky business in Onabaya, transportation business, honestly. Because sometimes okotelego we gbakuzire ndị ifi na ha no Chineke nso fa analog nke ahụ iji kwago na mmadụ send ya mana ọ bụghị mmadụ n'ụzọ adịghị mma enwe mgbe m nọgide chọọ ịda mba mkpechiri si mba ekele dịrị Chukwu enwere isi na na m eji moto business mepụta something GU enweghị isi na ikpe onye ọbụla nọ mgbuka mkpọ si ya bifo ikpọ mata tinye anyị asọ gbago ya mbụ ana m agbasi mbọ ike nyetago ihe ọga m ji settle m ebe 15,000 esebụrụ m 100 naira na nke ọga m 15,000 ọga m na-ekiri vida 15,000 ka o nye m 15,000 ga m ji bido na-alalụ na akụzụ na nke ndị nche ọ na-akụ fọm bịa salụ before ndị mmadụ apụtawa megide ihe a ka ọ sara one of my brother onye abi n'ụzọ wa mụ na ebiri na 1 room na Didamaka house na akụzụ na ebiri there from Didamaka house a ka m bigidere bịa kwụ ụgwọ 1 store na Philip Onya Street na machine pass go TV na bụ go a pass my neighbor generator mepe ebe na watch ball every weekend na agba Premier League na 50 naira wee na support ahịa na azụ na mgbuka ihe dị na-aba akọ na-echekwa akwụkwọ mgbede mgbe ahụ maka apụ mgbe nọ na primary 5 ndị na magụ ha akwụkwọ wute m maka amama akwụkwọ masị na-eji akwụkwọ abalị akụkọ ebe 9 na ịgbasa ngwụrọ ọkpasị ebe a na Didamaka house na akụzụ si Holy Cross na azụ New Tire
I want the maka. I hustle for my future. Agbasi mbo ike. Nyotago. Ihe bola ka megide tagide afu na mbuka yorugide job si ya na mma abụrịrị mmadụ and today abụrụgo mmadụ nwa boy m ndu chero na oketa ofu n'ime ya bi na flat ya ba n'akụkụ ya ba na-eme ọfụma mmadụ onye ka nzo nwere bụ onye bịara ịmụ ahịa na nke m na atenkobo ma ndị classmate m kpọpụtacha n'obodo ha nchapụcha millionaire today yetago ki yari feel na msi na one big man family wee pụta ọ na Matthias achọ ego any dị ego mana achọrọ m ka ọ gaa n'ụzọ kwụ ọtọ ọ bụ na nsi enwe m 5 office of Igbo love themselves na the whole 5 state nọ na Igbo ọ bụ na nsi onye arụ na ya bịa register 100 naira da ibi ikwu na ị ga-akwụ 100 naira nwere every diamond na-enweta 500,000 naira anyị nwere office na Tycoon Plaza na Afikpo Road na Ebonyi State anyị nwere office n'iru Nnamdi Azikiwe National Stadium n'Enugu Ogui Road anyị nwere office n'akụkụ St. Paul Catholic Church n'Owele anyị nwere office na Free Zone Gate n'Ụmụahịa na Ariari Aba n'iru Free Zone Gate na Aba anyị nwere office na Club Road n'azụ Unity Bank n'Ụmụahịa all these offices ọ bụ na nsị ndị buo ya na-abịa ede afa ha ebe ahụ onye bịa ya kwụọ 100 naira mma na-emeke 500,000 every day. So ana m ekwe gị advice ọ bụ na ka be beginner achụna ya n'ike gbasiwe mbọ ike ọ ga-aba ibu nwoke ibu nwaanyị na-akpata ego nwoke na-akpata iwere onwe gị n'ibu nwaanyị tọ na Naịjirịa bụsọ na ịpụta na Naịjirịa sị nwaanyị ka mbụ maka Chineke agụ egbu oge ekwe na nne na-agwa gị bụsọ na ịpụta na Naịjirịa si na ịbụ nwaanyị agụ egbu oge that very day agụ egbu oge. So let us wake up. ọ bụ na ka na-ebido jisie ike Nigeria bụ na ị ga-adị ike dị mbụba gbasie mbọ ike ọ baala gị digestive biscuit onwe ụfọdụ n'ime unu amụrụ ụmụ ọmị ụfọdụ n'ime unu ama mmebi bụ digestive biscuit ihe abịa nji eme nri abalị ngo ya 55 naira mgbe ahụ gote ya bụ 10 naira nwunye ya n'efere gbanye ya mmiri ode ọ dị ka aka m nwere spoon nwụọ ya nwụ mgbe m bi na Ndidi Amaka house na Akụzụ mụ na Ifeanyị bịa anyị na-akwụ 2,000 ka anyị na-akwụ mgbe 1,000 every month n'ụlọ na Ndidi Amaka house bụ 3 story building mana o nwere anọda ụlọ na o nwere dị opposite yatago ka anyị weta n'udo ihe gbasara akụ Zion and this movement let's die it ka anyị face ihe face da ndị Igbo niile kịta anyị nwere insecurity na Igbo and ndị anyị fụrụ na-akpakpu ike na-eti mkpu na-asị na-eji Maazị Nnamdi Kanu nọ onye ọbụla na-afịa na Facebook na before dị na Igbo na ga-erelease Nnamdi Kanu and ozoko medade ihe o ji sekpụla na kpele anyị niile ekpere bụ maka Nnamdi Kanu mgbe anyị kputere okwu Nnamdi Kanu ọ sị na Nnamdi Kanu ga-apụtarịrị na 14th of this December wee kpewe ekpere. So biko no ka anyị niile channel our energy now from releasing Nnamdi Kanu reason release ya peace ga-adị na Igbo eje m ka nlalụ na hotel na GRA na Enugu ọ bụ na ndị Imo steeti bịara ịgba nkwụ na hotel a n'iru Chukwu Okike abịa mana aja na Igbo ndị Imo steeti bịara ịgba nkwụ na hotel dị na Enugu steeti gosi na udo adịrọ n'Imo steeti anyị na-ayọ aja na Igbo ndị iche ndị bụ na ndị ebe na Nigeria gọọmenti biko 15th of this month biko ka release Nnamdi Kanu ka udo dị ndị Imo steeti na yom biko mbịa bido estate n'Imo steeti mana uche kpụrụ m eche to be honest papa kwe na anya kọrụ na-receive every day na ndị Imo steeti ndị na-akpọ m bịa na ha chọrọ igo mana n'Imo steeti ha dị ka aja mana fear no gree me o I swear to Chukwu Okike abịa m uche kpọrọ m ọsọ ụkwụ isi kọ ya bisi n'ihe egbo okpuru na-eche ịnọ n'ime ọfịa wakpu gị ebe a gịnị ka ya my brother jete credit biko ka anyị yọba na Facebook ndị ji arapịa bụja ọkpala anyị si n'Imo steeti jewe Ụmụahịa so biko ka ndị Igbo ji neta oyi
anyị na-ayọ aja anyị Igbo na Nnamdi ka na ga-arapụ ya na 15th of this month. Ọ bụ na arapụkwa anya biko na onye ọbụla dajunete ka na Igbo dị mma. Ị na-anụ? So advice na-enye gị n'abalị a bụ gịnị? Ọ bụ na ibe ebigina mmadụ awụ ezine gị ọkụ na-arụ, take it receive ihe uwe si otu arụ ọrụ. Ma eweta isi ebu na tinyelu gị n'ite ka ego bịa, it doesn't work so. Enwe ya na-akpọ coincidence. Enwe ka ọ bụrụ mbọsị iji eme ihe apụta echi ego abịa ezinụlọ ya nwa eyatago. Ana m agwa unu now anyị nwekwa good news taa nwee bad news taa. M si wee na-agwa unu onye na-represent anyị na Port Harcourt branch winri Toyota Camry, nnukwu Toyota Camry today. Company biere na Lagos nke a garuru ebe ọ maka ego ji bịa anya Lagos company kpọrọ ya si ya bịa buru moto. Ọ bịa ba alala onye ụtụtụ driver meburu ya ọkwa ụtụtụ nya nwanne nya akọla ụtụtụ nya driver meburu ya bupụ moto bupụ Lagos Park very early in the morning. Oje ba moto tata achieri ya ki moto ọfụrụ parapara nke na represent anyị na Port Harcourt. Achieri ya ki moto ọfụrụ parapara ifuru ya. Do you get me? So if ọma na-emere onye ọbụla ma ndị Fulani asef na-akwado igbu ndị Boko Haram ndị Boko Haram na-akwado igbu mmadụ echi ihe ọma na-emekpuela ha. Onye ọbụla Chineke kere gị ihe ọma no na some religion leaders ihe ọma na manipulate people which ngwa na omenala bụ ụzọ eziokwu. Mụ bụ the last person ị ga-ebutere moto ka ngozi. Moto will never be a celebrating something. The only time m ga-agọziri gị moto bụ ọ bụrụ na ịrụpụtara ma ị manufacture moto mbịa gozie. Mana ọkwa na nwa Germany rụchaa moto nye ya 10 years ije go ya second hand bunatara m ebe a ka ngozi anya mụ na ga-esi o. Ị never a miracle na omenala bụ ụzọ eziokwu. Gwe na na-ekwu igo moto ịchọ ịkpọ aja na be nna gị si ya chebe fine nyarị agaba mana ibute ka m bịa nye were Chineke otito na igo moto no. Na na-ekwu ịzụọ moto nwa onye ọchị nya bịa mbọsọ ọbụla anyị manufacture moto nke anyị yes chọ ka nlarụ ebe a na nna gozi dị moto ngozi onye kedu ụdị ngozi ma gozi ka m bịa celebrate second hand car onye ọcha nya new one. I don't do that. Ka m gwa gị na God nye gị dị moto asị ị gotere ya n'afụfụ ike aka gị. Ọ bụ God nyere gị onye nyeziri onye ọcha on credit moto ahụ ị gotere ka m gozie elu gị na God nyere gị azụ onye omenala mana onye ọcha nyere ya tia leda credit. So ọ bụrụ na mụ na gị continue na this mentality ịma na ya ma nwe that zeal to demand from our government ka ha nyekwa anyị moto on tia leda on credit like white man. Na na-ekwu mụ na gị continue this type of mentality ka ọ bụ na onye gote moto na omenala bụ ụzọ ka m bịa gbawa ya okirikiri post bịa na Facebook nwanne anyị continue ụta ka m gwa gị eziokwu anyị ma nweneta ezigbo good government. Some of ihe anyị na-celebrate na ihe Jizọs ma ihe mmụọ dị iche iche na-eme bụ ife mere ndị gọọmenti anyị na-aghọta ya ndị iberibe. Ị na-ekwu o ihe na-eme gọọmenti anyị na-aghọta anyị as gịnị ndị iberibe. So ka anyị were n'ofu obi ka anyị na-aga n'ilu ka anyị nwee akọ n'uche. Kedu ka ihe esi pụta na village gị enwe ebe a na-eproduce akwa enwe ebe a na-alụ bọtin enwe ebe a na-alụ TV kọtin ịdị na be gị enwe ebe a na-arụ ya telivishọn dị be gị enwe ebe a na-arụ ya moto dị iche iche ị na-anya enwere ebe a na-eproduce pass na be nna gị pụtakwa isi na onwere okenye ji gị akara aka gị na be nna gị. Onwere okenye ji akara mụ na gị ji akara aka onwe 21st century children ife a 21st century children na-arụ na America mụ na gị anaghị arụ ya. Ihe a 21st century children na-arụ na Canada today mụ na gị anaghị arụ ya. Ọkwa ịlachi ski kpu ya n'anya kịta ọkwa ịlachi ski kpu n'anya mmadụ rụrụ ya ya job opportunity. Onye gota onwe ndị si n'itinye eyelachis eri nri n'obodo ata onye create the blessing no China nwanne erube 18 years. Kedu nke anyị ga-alụpụta and steady gbasuo mbọ ike ọ ga-aba alụ gị gbasuo mbọ ike na ọ ga-aba alụ gị. Mụ nwe Ezeaku bido from scratch tagide afọ bụrụ ihe mbụ today and ebe ifu mokomoko I want them time mokomoko fem no wow ahead
ama mmadụ na-enye free school every time otu ọ bụrụ ụgwọ akwụkwọ ụmụaka m na-eche m nọ nke ndị mmadụ na nwere ka ọ dapụta ọ bụrụ mgbe ene ka businessman na-enwe cash nwere ka ọ dapụta mgbe m enwero cash and gị nwee iche ka akpọwa gị na fon bụ ife ifele. So ka anyị were n'ofe obi yọwa Chineke yọwa ji anyị Igbo na 15 December ka udo chia na anyị Igbo. Na nchịkọta ihe niile fe nji mee isiokwu ọ bụrụ ka na join anyị ife gbasalụ anyị na-akụ Zion anyị esi ilu gị na station the case adịgo die. Ihe gbasara ime broadcast onwe esi ga-emene broadcast mana akpọzina mmadụ afa atizina picture mmadụ. Ọ bụ na itinye picture pastor echi ma ị kpọọ pastor afọ echi onye abịa mee gị arrest, I will not come for you. You are doing it on your own because name a calendar lawyer malo the law. A color one police officer malo gini the law. Nwana anyị nwoke akụ Zion okpokwe nkwa na ọ ga-abịa nete nwana anyị nwoke emerụrụ alụ. We still believe that he will fulfill his promise. Because n'ebia na station mana nke Ozokome anyị chere na amaka onwe anyị weniche ma ofe ọkpa enu na-ese picture. Nna anyị kwunye anyị diary is a nice man Ozokome. Nyecha anyị diary ihe niile ọ bụrụ na ịfụrụ idea everything ended up there. So let's move. Anyị continue ka anyị ma na ofu goal ka anyị ji kịta. Eziokwu dị n'ala Igbo. Udo ịdị n'ala Igbo. Ịfụnanya ịdị n'ala Igbo. Omenala bụ ụzọ eziokwu na ndị abụ means anyị nwere ike ijikọta nwa ọnụ. Mgbe anyị bidoro Igbo love themselves na Facebook ọ bịa agbakawa aka ime live video taa ndị mmadụ na-eti echikwa ofu ndị agwa mfụ na ọ na-enye nsogbu bido ya na redio esikwe na redio ahụ wee na-eme gịnị wee na-agwọ ndị mmadụ ọgwa ihe nzigwe bidogwa omenala bụ ụzọ sị na m na cash out ego na-enye onyinye nwenyeta 17,000 13,000 20,000 ego ihe ndị ego ne ka m na-ego ebuje dị every week. So eji m ohere a na-ekene ndị niile tiela aka na case a starting from the Deputy Commissioner of Police down to Commissioner of Police to Assistant Commissioner of Police. Adịkwu m lucky honestly enwe ndị bụ man of integrity. Menje gwa gị the Assistant Commissioner of Police bụ onye be anyị. After village here in Wetebine, we speak the same language. But this, our brother never let me to know till the second time there. Amadem, no mado, lawyer batana, guam, nekonye Bob. I'm sorry about him, yes. Niama, no nye bembo. Owolo only any example, simu. Na one name here, mwelumbo see police here. Opa we na phone. Ko onye police afọ na asonye police na ihe ahụ the phone na wele na eme ihe na eme na we no charia na we gbanye the phone because no bụ na ya permit ya ka o mee police insult that means na ya na permit kwe ndị ọzọ ikparikwe ya and no corruption ko na-ewete to the system of police work na we rapia team police detain ya chifu o we muta akonka. So when I me and so to an ekiri, I couldn't believe no by him. But that is a man of integrity. And I bless you. Yagazelogi. Next I go down to my IPO, Alabi. Dalo. Thank you so much. Down to my baristas. Barrister Macon, Barrister Pius, Barrister Njam, Barrister Henry. Dogunwoke. Ndị barrister niile akanko ma barrister nwanne anyị nwoke onye abi dike one na abi daalụ ma doctor Ugwoke ezigbo mmadụ onye Nsụka be anyị kwa from Ozokome's law firm ọ ga-adịrị gị na mma. Oh, thank you for your efforts. Nekenekwe barrister San Ozokome ọ ga-adịrị gị na mma. Thank you everyone for all your efforts. Kebe m ebido nwanne nwoke Chijoke bezi na Abuja ya gazielu gị ka ndị m ga-akpa afọ alapụ
ndị ma akpọrọ afa ma mkpụsị ka mkpọwa unu nche niile afa chi ga-eji chi ga-abụ mana ihe nchọrọ ịgwadobe everybody bụ gịnị I thank every one of you. I thank every one of you. I thank every one of you. Unu nche niile gbalụ mbọ ekenere m unu. I thank every one of you. Kudi ochia onye gburu nwanne ya bụrụ odogwu ndọkwa na ọgụ aka nna ịnụ na anyị na-akụ Zion tiwere ọkpọ na ofu onye adị echi mindset ahụ echenji ọ bụrụ ọzọ ebe ahụ ị na-eje okwu echenji ozugbo. Number 1, family onye ahụ eluzugo onye ahụ ụmụaka eluzugo. So ndị be anyị si na gịnị adụ aka na akwa mee gịnị edozie. We continue. Ihe nchọdebe ịgwa gị bụ na nwere mgbe Nigeria Police Force or Barrister Zokomi or our barrister mere anyị sị anyị fụ ihe ọjọọ na Igbo anyị gba nkịtị. First na ife ihe ọjọọ, you have the right to go and report ihe ọjọọ na station. If ihe ọjọọ, you have the right to say it. But when you are saying it, don't mention name. So nekene ọzọ na Abuja branch bidogo. And when he catch himself, Zion na bro one of the leader no Omenala Igbo. Obro was makana religion bụ choice. And when they put it now, if fear or say na choice ya bụ Omenala Igbo. Oburia. Obro one of the leader no Omenala Igbo. All the possible. Makana as of 2015, Elijah mneje na nke ya na Enugu. Ikwu okwu against him as 2015. Ịnọrọ m nse nwere ike ije mma. Begging they forget my choice is then. But now my choice is back to Omenala. How is it possible? I'm telling you, when you hear them, it is possible. Which would the idea that he is never against Omenala? They have go Omenala. Na ihe ni na na-eme ụmụ ya, mụ na ya kpara ya, anyị nọzi kpawa nkata. O nwere mmemme ọ sị na ndị befa na-eme ụmụaka, like traditional, na ya mechere ụmụ ya niile. Ya tago. So let us move. Kudodi.